Tanwa. Tanwa na for my Tanwa get shut my shut out there. Tanwa. And I hear you are like a one your rubber. I think it on get pro. Can I like a one your rubber? It's on all a bit. How done it? She like a bag of corona bed again, no shama. No sham for my bingo. I will reverse it, yeah. When I reverse it, yeah. Lanya, you will able to legate away who toilet now. We are not screening gum. Tell what let away a toilet in or Chile Cabago. You can you don't answer a cocoa. Yeah, it's also a cocoa. I'm also cocoa. I am pronga who ship pro that place. Pro that place. This girl a waraya bag. Crodia drama ever. They were for now. They were new of man. They were new hungry. That was ye midwife and then I'm one issue. Ranga there Aragam Kawan rubber. One year back. Enugu State. Ebe na Enugu. N'Ọgwụ. Ebe na Ọgwụ. Agbo Owuwu. Ebele ebe mbụ. Mba. Ka bụ nke izu. Tige phone a n'ihu gị ma voice gị pụta. Ni phone ahụ bịa n'ihu gị otu a. Dewe otu ahụ. Ya afa ka m ihu nnọọ ka onye lụrụla onye ogbe bife achọọ ya na di. Iji ụmụ ole? Amụbe m ọbụ amụbe nwa mmụọ. Nne gị na nna gị ha dị ndụ? Eyo aka dị ndụ. Ụmụnne gị adị ole? Ụmụnne m dị ịtọ. Unu nkara agbaga na ezinụlọ unu ma ọ na side nne gị ha? Mba nwa ala na-agba ya. Iji anyụ ahụ? Wawa mba. Iji anyụ ahụ? Otele. Ọda ahụ nọ n'ime ahụ. Pile ọ dị gị? Mba. Ị na-aga n'ụzọ ndị ụmụ nwoke na-eme gị Ọ nwaanyị ka m bụ na ha eji eme gị isi m na ọnwa nke nwaanyị niile ka a gwara gị si na-eme nsị. a na-eme m Kebịa gabịa gwapụsa ọnwa nke ewu bifo nwoke ka ewu Chineke agba gị ọkebere gwapụsa ọnwa nke ewu nwe ike ilele onwe gị na mmiri ịkpara ahụ nwoke bara nga bịa gwapụsa ọnwa nke ewu tesa ụmụ nwaanyị niile ka a na-eme nsị bịa gwapụsa ọnwa nke ewu ịmasị ụmụ nwaanyị emere ịmasị ihu ha ji atọ ụjọ Chineke agba gị ọkụ bara nga bịa ịṅụ nwaanyị nke ewu emegaghị nsị wepụ aka n'ihu gị lewe mmanya ebe a ya ma bụrụ olu ostrich bịa nga bịa gwapụsa ọnwa nke ọwụ ka bingo ike ụwa ọgwụla gị? mba nwa agbọghọbịa ụwa tọgharịrịrị gara ụlọ akwụkwọ mahadum? m nọ na College of Nursing kịta ka na-agba akwụkwọ. Ị na-ekwuli ụka? Asị m nọ na College of Nursing ka na-agụ akwụkwọ. Mgbe ị bịara nga m gwa gị sị yiri nwaanyị na-achị nwa midwife na-achị nwa nwere isi ukwu nwere ihe related to that thing m kwuru hia na kpa ihu gị kpara aka ịkwara ihu ndị chịga nwa ụmụazị nwere isi ukwu achịpụtaga ha n'afọ nne ha enwe ihe related to ihe m kwuo hia mgbe m kwuru ya hia ya dị ka ọwa egwuregwu
faka mi hu no konye je awa gwara afọ ino no si ya de ka hem ku ehi a mo wa se mo we jo wa paka no lugi aswara ndara ha nyele ga sombo Mba. Omu nwoke le kuperele So phone. e da fole 29. edi 29 ga ha fona no to nya kupere edi 29 no to nya na kuperele e bere tro ma se ya ki bere gwa me show Ozo kan le gbaga. imele nwa na nwa yembo Sa? imele nwa na nwa yembo Mba. Mba. e nwere ihe ụmụ nwaanyị na-eje eme na-awụ onwe ha n'otele Mba. ije abụ ụra Mba. onye kupere gị gịnị ọka na-ayị m ugbu a Mba. ị na-anụ ụtọ a ga-ewere aka gị ahụ onwe gị n'otele ma nyụọ Mba. ị ji akpụ aja otele gị iji akpụ ya akpụ Ana m akpụ ya akpụ. mgbe daga kupere gị na-achọ enyo ele ihe itiri Ewo. abụkwa nọsesọ ọchị ka gịrị Mba, ana m achọ. akụpegị gị gị time gịnị Ewo. ha emeghe gị ọwụ hit Chineke agba gị ọkụ ị nọ n'ezi hit na-emeghe gị n'ọkwa inside genotype gị AA. blood group gị B positive. kpọọ nọmba gị congrats 091. Sa no mi yukusa. kpọọ nọmba gị 091 24 26 3136. ọkụ mana ihe a ga-abara ihe akwụkwọ dum Ama. ka mbọ gị bịa nga Singini. ihe mbọ gị bịa nga ka etuwa m ihe m sị wetu aka gị ahụ n'olu gị ihe mbọ gị bịa nga Yes. bịara nga bịa gbere m aka n'olu m sị gị wetu aka n'olu gị Chineke agba gị ọkụ Oh, okay. yipụ ihe ahụ iyi n'isi Okay. But I need to drop my phone somewhere. nnu gị dat English n'ọnụ Chineke agba gị ọkụ nga nnu gị dat English n'ọnụ Chineke agba yipụ dat iyi n'isi Anyway. Lanya, ịtakụshiri m eze nga again ịnwe ama atakụshiri m eze gị ahụ again ya mepụta oge ya ọwara ya gbara gaga a sị m na atọ m ntakụshi eze ya Achigapa macho. ka ma bụrụ wig a na-ekpughe nkịta n'isi bịa nga bịa na-ere m ya Epupula m ya. ha mbụ gị bịa nga oke mana ihe ọbụla emere nga ga-abara ihe akwụkwọ dum oke mana ihe ọbụla mere nga ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ dum
Yes. Don't come here, Imam Kana. In top that, Imam Kana make it to be here. The way for Nana, I get below to get lasso. Ewo. Okay. What being waiting.